N'ala Igbo niile, anyanwụ na-awara ndị na-ekwu ekwu n'ọnụ na ndị na-eme eme n'aka. Mana ndị okenye mara na amamihe abụrọ site na mkpọtụ, kama na ọ na-ebi ebi n'akparamàgwà mmadụ, kpatara ndị Igbo ji wee tụọ ilu sị na a na-amụ amamihe amụ, na anaghị eme ya na mkpọtụ. Ị ga-afụ ọtụtụ ndị nzuzu ebe ha na-eweli oke olu ha na-esi agụgọ igosipụta amamihe ha, mana ezigbo onye amamihe anaghị ekwusi okwu ike, kama na ọ na-emepụta ya n'omume ya iji gosipụta amamihe o nwere. Ọ na-ekwu okwu ntakịrị ma na-eme nnukwu omume. Ọ bụrụ na mgbidi daa, onye amamihe na-eji nwayọọ bilie wulie mgbidi ya elu, maka na ọ maara na ada esi ya n'agụgọ, adaghị elejere onye ọzọ anya. Mana onye nzuzu na-echebe ka ezie ya ka o jee mee. Kwee ka omume gị na ndụ gị bụrụ ihe ga-abụ ihe a ga na-eleru anya. Kwee ka omume gị kwuo eziokwu ihe dị gị n'obi, dịka oke osisi nke na-enye ndo mana ọ dịghị ekwu okwu, mana ndo ya na-ezute ọtụtụ ndị mmadụ. Chetakwa na a na-amụ amamihe amụ, anaghị eji ya arụ ụka. Kwuo obere okwu ma mepụta ya n'omume. Kwee ka amamihe gị bụrụ ihe a ga na-ahụ anya, ka ọ hapụ ịbụ ihe a ga na-anụ na ntị.